na mmemme akpọrọ njem anụ di na nwaanyị dịka ya anyị kọrọ mbụ anyị bịazi kịta ka anyị kọọzụ na ihe gbasara njem anụ di na nwaanyị. Anụ di na nwaanyị bụ ihe nwoke na nwaanyị bi n'ofu ebe na-ebiri ụwa obere obere tupu ihe adị mma. Ọ bụ ihe mmadụ na-eme na-enwe ndidi na ezinụlọ. Kịta anyị chọrọ ka anyị kọrọ na anyị nwere onye abịa but mmecha aha m bụ Florence Achụrụme Success. Anyị ga-akwacha ekpere, akwachata ekpere anyị chitazie ka nkọcha onye ọbịa anyị nwee kịta. Ọ dị mma, daalụ na mmemme akpọrọ alụmdi di na nwaanyị dịka otu a nkọrọ ka anyị ji tupu anyị aga ịkwacha ekpere. Kịta anyị nwere onye abịa ọ ga-abịa kọọ anyị ihe gbasara njem ezinụlọ alụmdi di na nwaanyị. Ka mkpọpụta ya ka ọ kọọ anyị obere. Ị ga-akọwa afa gị ka ị kọọ ndị na-ele gị aha gị na ebe i si pụta. Okay, aha m Ujuogu Gospel Wakelechi awụmonye Asaba. Ndewonu. Ọ dị mma, ọ kọwagoro ebe o si pụta na bụ ihe na-ebu ọ ga-akọwa obere maka ihe gbasara njem alụmdi na nwaanyị na ya nwa chọkwara ịba ya na alụmdi na nwaanyị ahụ ka ọ kọọ obere nke ọma gbasara ihe ahụ. Ọ dị mma ka ịkọwa ndị niile kịta ihe gbasara ọ dị mma. Ndewonu. N'ike Chukwu mmeleba anya ka ọ bụrụ na next year 2023 ka anyị bido n'ike anyị bidoli obere ugbu a na anyị agala m ga maragodi ezinụlọ ke nwaanyị maka ndị ezinụlọ kem. So Chukwu wee eze by next ụbọchị afọ ọzọ na-abịa abịa anyị alụwazi ebidozi ezinụlọ ka anyị ịmụ n'otu ọ dị asị ma ememe ihe ememe ya agha ahịa. So ka ọ ghara ịgha ahịa ugbu a na anyị gwuru ya nwayọọ nwayọọ ma anyị bido from iwe enyi anyị na-agbagotado obere ịma ihe a ime ya ọsịsọ ga rọsh ya wuru nsogbu. So a ga-ewere ya nwayọọ. So otu ahụ obere otu ahụ Chukwu mee ebere anyị emezima ya emezi so that ọ ga-aghọ anya ahịa. Ndewonu. Ọ dị mma, ọ na-anụghị ihe ọ kọrọ maka otu ezinụlọ dị na ya nwa chọkwara ịbakwa ka ya nwa amụtago obere ụgbọ ka ọ banyezie ka ọ mazi otu ezinụlọ na-adị na ọ dịghị efe ịba na ezinụlọ. So ọ ka mma na otu ọ na-apụta ka ọ na-akọrọ na otu ya nwa ebi nke ya bụ o bidozie nke ya na onwezi ndị nọrọ na ya kịta a na-eche ya ka otu m ga-eji nụ di na ka otu m ga-eji nụ nwaanyị ụjọ na-atụzi ya na otu ọ dị na ya nwa amụtago obere ya nwa ga na-akụzizi ndị dị n'ụlọ otu ya nwa chọọ ka obi nke ya na ọ dịghị izi. So otu ọ dị na ọ bụrụ otu ọ dị nwanne m ịnweta nwaanyị isi na-acha ọkụ ma ụmụ nwaanyị kịta nwa ozi ndị na-achọ ịnụzi onye na-ebiri ụwa obere a na-achọ onye ji ego. Otu ọ dị kịta ịbịa nweta nwaanyị isi na-achọ ọkụ ụmụ nwaanyị na-eme flexing baby na onye a bụ ihe nwere n'obi chọrọ ịnụ ka otu ị ga-eme nwaanyị a ka obi ruo ya ka o so gị na-eme otu ị na-eme ka ọ ghọta na ihe adịrọ izi ka ọ ghọta dat obi unu na obere ka a ji ebido ya. Ọ dị mma inweta nwaanyị isi na-acha ọkụ ọkwa ịchọkwa ụzọ ị ga-eji mee ka isi ya ka mụda because
this njem anụbido na nwaanyị ugbu a ihe nọ n'ime ya di na nwaanyị ha ghọkọta onwe ha first ha ghọta onwe ha ezinụlọ ga-adị mma so ihe nọ dị ya wuru ka nwoke na-enweta ka nwaanyị isi na-achọ ka ọ wee kpe ya nna bịa nọrụ ala ka ikwu okwu ga-agwa ya nna lekwa otu ọ dị lekwa otu ọ dị ka anyị na-eme alaike m ya ka ị na-eme alaikere m ya ka anyị bidogo n'otu ama m ugbu a na ọ nwere ihe ka dị but ọ ga-adịgide ọnwa mgbe nta ọ ga-adịgide nwa mgbe nta ihe niile adịkwa mma lekwa otu anyị chọrọ ka eme lekwa otu m chọrọ ka eme ya ka anyị soro ya ka anyị were ya ofu na ofu one step at a time otu ndị oyibo si kpọọ ya one step at a time so ewuri otu ahụ who knows echi ga-adịrịrị mma ọ dị mma ndị na-ele anyị n'ụlọ kịta ọkụ na-anụgo ihe o kwuru na ọ dịghị ịnụ nwaanyị isi na-achọ ọkụ ọ bụ gị nwa bụ onye ọ dị n'aka ịkpọ ya sị ya bịa nne nọrọ ọdụ ka anyị kọwaa ka m gwa ya otu ọ kwesịrị ịdị na ọ bụrụ ihe anyị na-eme ka bụ ihe otu ị ga-emebi ịba ezi ime ya ihe ị ga-eme bụ ị ga-aka mgboru dan ka ị na-anụgoro ihe onye nwoke a na-agwa gị na ọ dịrọ isi ka ị pụta na ị chọrọ onye eji ego onye inweta onye eji ego ọ dịrọ mfe kịta ọ n'ezi enwere ụmụ nwoke na-achọ ịta afụfụ ugbu a ha achọghị ịrụ ọrụ ha chọgodịrị ka a na-eritegodi nke nwaanyị ọ kwesịghị ụmụ nwoke ka ha kwesịrị ịlaghachi n'afọ mma ha ka amụgharịa ha yes ekwesịrị ịlaghachi n'afọ nne ha ka amụgharịa ha because ugbu a nwoke na-anaghị arụ ọrụ ugbu a ahịa ghọrọ ya ahụ nwoke ọbụla na-anaghị arụ ọrụ ahịa ezigbote ahịa ghọrọ ya so otu ndị a na onye nkwe kwụsị tupu ebido njem alụmdi na nwaanyị a ke nwoke kwesịrị ịghọta ke nwaanyị nke nwaanyị kwesịrị ịghọta ke nwoke ya ma nwụrụ nwaanyị ugbu a na-achọ ke nwoke m ga-alụ na ke nwoke abịa m ga-enye ya test dị iche n'iche ka marago n'otu mmadụ ọwụ eziokwu ka mara otu mmadụ ọwụ before ma chiwazie oke o di anyị lezi otu ọ dị lezi otu ọ dị because mụa na chukwu makwa na mụa nwaanyị dị lezi ọwụ otu nwaanyị nchọrọ so otu ahụ dị otu ụmụ nwaanyị na-achọghị ụmụ nwoke dị lezi ọkwa otu ụmụ nwaanyị na-achọghị otu ụmụ nwaanyị na-achọghị nwoke dị lezi ọkwa otu ụmụ nwoke shikwechọ nwaanyị na-adịghị lezi so that ha ga-arụkọta ọrụ ka everything dị mma ọ dị mma ọ na-alụghị ihe o kwuru ka onye nọ n'onyonyo kịta na-afụ ihe anyị na-ekwu na-amụta obere obere kwụnụ marịcha ịnụ ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị na-atụ ụjọ ụnụ biko ka ụnụ onwe ndidi be ahịhịa ka a ji ebi ụwa kịta ka ọ dị mma ka anyị jee akwacha obere akpịrị ọ dị mma anyị chetago na ịkwacha ekpere ihe m chọrọ ka m jụ gị nwanne m bụ dịka otu ụmụ nwaanyị na-atụ ụjọ a na-atụ ụjọ si ụmụ nwoke kịta ihe a chọrọ abịa ịnacha mmadụ ego ọgba ọsọ ka ọ chọrọ ịbịa na-eso ọ fụrụ ihe m na-eme ka ọ fụrụ na-eji m obere ego ọ bịa necha gị na onweghị na-arụ na ihe chọrọ ihe meghị iji abịa ya nso bụ ọ maka ego a o ji ka ụdịrị ihe ga-agwa nwaanyị a na-atụ ụjọ maka ụmụ nwoke dị otu ahụ na igwe atụrụ ụjọ na gị nwa ịbịa na ịdịkwa redi ịnụ ya kịta ihe ga-agwa ụmụ nwaanyị na-atụ ụjọ maka ya m ga-achị ha tụzila ụjọ
because enweta nwoke dị otu a ya wụdị ya ke nwoke ke nwaanyị nwere ego ya wụdị iseti iti imepụrụ ke nwoke nyere ya aka ashim ga-enyekwele aka mgbe o dị ukwu just were ego n'obere ego nye good na first ka mara na social manage good ego a nye obere ego ka o were ka ino no social manage because yes ọtụtụ ụmụ anyị na-eme ha na-enyego dị onye ha na ya nọ ha na-enyere ya aka ya wụrụ mmadụ inyere nke nwoke aka ya wụrụ mmadụ ọkwa anyị ọjọọ ọ bụghị ihe ọjọọ nke ha mekwura inyegodi na obere ego ka elewe na social manage ego a ma ọ manage mfuo ya ga-amara mba otu ka anyị ka ha ọ dịghị mmadụ ọgwụ ọ dịghị serious ya wee na-abịakọta gị nne nyetụ mma gbaa 40 gbafuo onye m ga-agwa ha gbafuo but inye ya obere ego a set ya up ashimfa esetili ya up nyegodu na obere ego first because set ya up now o nwere ike ya ga mee ihe na-adịghị mma but nyegodu na obere ego inye obere ego a ka ịhụgodu na otu o si ebido ya ebido nke ọma ga-amazi oke yes otu onye a ka m chọrọ otu onye a dị mma ewu dị mmadụ ọ na-anwụchiri ọ dị mma ihe ọzọ m chọrọ ka njụ gị bụ ịma ụmụ nwoke kịta a na-atụ ụjọ otu anyị si na Asaba bịa anyị ndị Delta Igbo a na-atụ ụjọ ịnụ onye Igbo na onye Igbo abụọ onye Delta na onye Delta achọrọ ịnụ onye Igbo na ụjọ na-atụ ya ndị Igbo a na-enwe mmasị n'ebe ego dị mgbe anyị ncha bụ ofu ọ ya ka anyị ji eme mmemme a ka a were gwa ndị mmadụ datị na ndị Delta na ndị Igbo bụ ofu onwe onye ọbụghọ ndị Igbo dị ibe ndị Delta dị ibe anyị ncha bụ ofu so ọ bụrụ otu ọdịnala onye Igbo bịa ka ịnụ ya ka o si na Enugu steeti o si na Imo steeti o si na ebe ọbụla o si n'ala Igbo bịa ka ịlụ ya ị ga-alụ ya gịnị dị ya m ga-alụ ya moshi Abịa moshi Enugu moshi Anambra moshi Ebonyi ebe ọbụla na oshi pụta as far as ngwu ya okwu nweta okwu nne lekwa ihe nọ ndị otu ịkọrọ ka m shiri mee ya ndị otu ịkọrọ ka m shiri mee ya okay care my own idea gịnị ka ị chere ndị otu anyị eme ha so ya weta ka ya mweta kem ashi ndị Igbo na-ashi one head is better than two head is better than one so ya weta isi ka ya mee weta isi ka ma akụkọta ya ọnụ otu onye a ka m chọrọ ebe isi ezinụlọ isi pụta inwe ike nne gị ka ọ bụ nna gị si mba achọọ m onye Igbo n'ụlọ achọrọ m onye Delta achọọ m onye Igbo nne gị echefuru ya nwa sịkwa na Igbo pụta na ndị Igbo na ndị Delta bụ ofu ka otu ị ga-eji gwa nne na nna gị na biko na onye Igbo ahụ chọrọ ịnụ na ya ka m chọrọ na anyị cha bụ ofu mụọ nne m mụọ nna m ka eshi m anya achọrọ m ka elu onye a achọrọ m ka elu onye a m ga-agwa ha see the Satan you know is better than the angel you don't know ọkwa ihe m ga-agwa ha so otu ọ dị nne amụ chọrọ ịlụ ya akwa mmenya aga n'ụlọ ụlọ unu hapụrụ m ya m ga-emechi otu m chọrọ anyị niile ofu na ụzọ odise m ụzọ ka na-eche aga ma ya godi a na-agbafe Delta gbaba Ọnịcha gbarazi ebe ọbụla nọ ọ dị same ụzọ ka na-eche anyị niile wu mmadụ in fact ịmawanye nwe onye sef ịmaghị dị mma ịmaghị ka dị njọ until ya bata ga-amarazi otu ishizi esu ya so nchelu mkpọrọ nwaanyị na-gaji nne na nna m ha bụ imere m isi dịka ha achọghị ma kpọrọkwa ha anyị abakwa n'ime ruumu ha anyị ga-akwu okwu ndewo ọ dị mma ihe ọzọ m chọrọ ka njụ gị ịma ụmụ nwaanyị ga-anụ a na-achị ọka ị na-aza onyonyo nwaanyị ọ bụrụ gị nwaanyị na-akpọ gị na onyonyo ya na-atụ ụjọ who is that person calling you ka nwaanyị na-akpọ gị ọ bụ inwe otu nwaanyị a dị otu ahụ ka otu ịchọ ka ime ya ka udo dị na ezinụlọ anyway ashi ụmụ nwaanyị ka aha ya karịa ha njọ n'isi sef ọnụ ha n'ahụ ọnụ ha n'ahụ but ihe nọgide ahụ unu nwee trust ke nwaanyị trust ọ ke nwoke trust ọ gị that is all that matters ya bịa na njem alụmdi di na nwaanyị a ihe fụ na-ebido ya from enyi
from enyi so sound shi wuru enyi unu aghọta onwe unu ya bụrụ ke nwoke na-awụ business onye business ya na nne enwekwa call anyhow I can get contract at any time biko phone ring here mzachakwa call ya fụkwara n'ụka ịjụọ m onye ọwụ m gakwa onye ọwụ ha some of them say m gakwa shege ngwa answer zap the call ya wụrụ ka obi duo ala kwa ya ngwa ịchọ ntị ya na last speaker ka ntikwa na last speaker ka ị na-anụkwa ha na-ekwu ka ọ ghara ịfụ ụka n'ụlọ ọ dị mma ọ na-anụgo ihe o kwuru kịta na otu o kwuru ka ọ dịkwa ihe ọzọ m chọrọ ka njụ gị bụ ọ bụrụ nwaanyị gị si ọ chọrọ ka ndị ibe ya bụ ndị siblings ya ndị ezinụlọ ha ka a bịa afụ gị ka a nọrụgoro obere na onwe ụmụ nwaanyị ị ga-anụ kịta a sị achọghị m ịfụ anybody from your place o achọghị m onye si n'ezinụlọ gị pụta na ihe m chọrọ bụ ka mụ na gị na-ebi onye ọbụla achọghị m onye ọzọ ka ọ bata ka nne gị ka nna gị onye ọbụla nọ na ibe ha na achọghị m anybody so ụdịrị ihe ahụ ka ihe ga-eme well ka nwaanyị chọọ ka nne na nna m bịa ma nne na nna m amụghị m ọ ga-ahụ m lụọ makwa m nshi achọ m ka nne na nna ya na-abịala ma nne na nna ya amụọ ya nga ma ahụ ya lụọ so ihe nọ dị ahụ ke nwoke lụọ ka nwaanyị ọ lụọla famili ya niile ke nwaanyị lụkwa ka nwoke ọ lụọla famili ya niile all of us na anyị awụrụla ofu any of them can as in ha nwere ike ịbịa ka abụghị achọ m ka ndị ezinụlọ gị bịa nga achọ m ka ndị ezinụlọ gị mba ọ nọ ya ibidola ọgụ bifo na amala ihe na-eme n'ugbu a na family na-etisa ezinụlọ enwe nsogbu ndị ka na-alụchi ndị ka so the only thing nọ dị ahụ nnabata mmadụ niile ịnabata ke nwoke ke nwaanyị anabata abi ke nwoke nabata ke nwaanyị anabata ke nwoke family as in ezinụlọ na-aga ọfụma as in onwe ihe ọbụla itere aka na ka ghara isi omere ya nshi ka bi ugba ya ajụ mba anyị ka nwere ike na-akpọrọ gị ajọ ekpere na ihe ọbụla ị na-emezi na-azụ gazi na-arụ ọrụ so ka ma ịfụrụ everybody n'anya mmadụ niile ga-afụ ha nnọọ n'anya nabata everybody ka udo chia otu ndewo o nwere obere ajụjụ chọrọ iwewu na gị ka ndị obere ajụjụ ahụ onwe ndị na-anụ nwaanyị ịnụ nwaanyị bụrụ isi ọ maka nwaanyị gị ya nwere ego karịa ike nwa ị hapụrụ ya ihe niile n'ezinụlọ ka sọ ya nwa na-arụ ka ọ bụ nwaanyị hapụzie nwoke ka a na-arụ ihe niile dị n'ezinụlọ ka ya nwe ihe ọ na-arụ ọ nọrọzie na ya na-eche ka nwoke na-eweta ọ maazị dat nna m nye ilu si ị na-akọ rọba ịma rọba nke a na-agba mmiri na otu a ị ga-akọ ya obere ihe mmiri a akwụsịzie otu a ị ga-emegoro nwoke a mee nwoke a tupu nwoke a nwụọ gị nwa nọrọzie na-atapụ so ụdịrị nke ahụ ka otu gị na nwunye ị ga-akpa nke ahụ gbasara ihe gbasara ezinụlọ chukwu ma na mụa mmekwukwu ya mụa enwe m ike ịlụ nwaanyị isi ya agbakọghị ọnụ mgbe isi agbakọgo dị n'ọnụ mmemme isi agbakọ ọnụ eziokwu mkpọgodi ya nne akwa ịhụrụ ụwa na ụwa ahụ aka nri kọ aka ekpa akụ aka nri ofu aka na-akwọm onwe akwa ma aka abụọ na-akwọmacha onwe ya adịghị ụcha so enọdị ahụ nne ịhụnanya anyị akwa anyị bidola ndị famili ụmụaka abịawala lekwa ezinụlọ ka anyị ndị otu ị chọrọ ka esi ka were aga beside gazin ị chọghị ịza mmadụ sa ị chọghị ịza mmadụ mma gị nke chọrọ ime ya ekwute ihe ọ chọrọ ime anyị agbakọta ọnụ weta ego mepụrụ ya ahụ achọ ime biznes emepụrụ ya biznes ya emewe biznes gị ya ihe ọbụla nnọọ chọrọ ime anyị emepụrụ ya so that ọ bụghị nwatakịrị nwa agbakọta ya na mọmị aga ọ dị ya si chere nna gị ka ọ bata ọ dịkwa egwu nnọọ n'ụwa David a afọ ma achọpụtụ ihe ahụ achọpụta m ọ na-achị ọchị achị nwoke weta nwaanyị weta ezinụlọ na-aga m aga m ọ otu ọ dị oge anọrọ n'ụlọ you are not a full housewife ndị anọ zekara ezege mba ọ dịghị mma
ka na na-edighi na-eweta ka ị na-eri ewu oriakụ iwugo na oriakụ nyere di gị aka akụ mkpata akụ a ka erimazie ya erima rima ya erima ka ọ bazie gị ahụ ọ bụghị ịnọ na-eri di gị nọ ebe a na-elegha anya ọjọọ otu ya na-akpọta nwoke pụọ n'ezi ọ na-eme nwoke pụọ n'ezi ya chekata ugbu a na onwe n'iti ị na-enweta azin onweta ụdị idea anyị na-eweta otu ego gị chabata and nwata pinọpinọ nwa nọ n'eju na-achị excuse me sir ka emeke ya eme ego apụta ịchọrọ anya aga agaje ele anya agaga ndị na ka nwaanyị nọ n'eju na bifo na mara ihe mere na ezinụlọ etisa bifo na mara ihe mere na anyị nwere second wife so tinye aha adịghị mma ke nwoke na-emekwa ke nwaanyị na-eme ezinụlọ adị mma ọ dị mma ọ na-anụghị ihe o kwuru kịta na ọ ka mma ka nwaanyị nwee ihe ọ na-arụ nwaanyị nọrịzie na onwe ihe ọ na-arụ ọ ga-eme nwoke adịzie ka ọ chọrọ ịnwụ ka ụdịrị nwaanyị m ga-anụta ọ bụrụ ị ga-ahapụ nwoke ka sị ya nwa na-eme ihe niile gị nwa nwekwa nke ị na-arụ ọ dị na akara ka ị na-eghe ọ dị na ji ka ị na-ere ya ka ị were na-emezi ezinụlọ ka ọ na-aga gị hapụ na nwoke sọ ya nwa na-arụkwa ọrụ o nwere otu ọ dị nwanne m tupu anyị aga ezumike o nwere ihe nchọ ka njụ gị ihe ọzọ nchọ ka njụ gị bụ ịma ụmụaka na-aga akwụkwọ otu ahụ apụta mọmi achọrọ m ịzụ pensụl achọrọ m ịzụ bairo achọrọ m ịzụ akwụkwọ na nke ndị ọzọ mọmi apụtazie na mba na ihe a bụ ọrụ nwoke na ka ya nwa bụ ihe a ga-eyi na o nwere onye nwe na ihe a dị kịta ihe ọ na-eme bụ ọ sị nwunye ya nwaanyị ya nwee ihe a na-eri ya nwa nwoke ịkwụ ụgwọ ụlọ na ịzụ akwụkwọ ụmụaka ịnụ otu ụmụ nwaanyị dị otu ahụ si o nwere ọrụ ya nwa na-arụ n'ọrụ ya nwa bụ iweta ihe a na-eri na gị nwa ọrụ ịzụ akwụkwọ na ịkwụ ụgwọ akwụkwọ na ịkwụ ụgwọ ụlọ ka ị ga-eme na o bute such suggestion si oke di m na ihe m chọrọ ka ị na-emere m ka otu ị ga-eme ụdịrị nwaanyị ahụ ya wetakwa ya shi di m na-akwụ ụgwọ ụlọ na-akwụ ụgwọ akwụkwọ ka ya wugo nri ma n'oge dị n'ụlọ nwata ezute ya nne akwụkwọ m agwụla o nsogbu adị chukwu ga-agbazi mma m hụrụ nne m that woman nne m na-eme ka ya kwa nri o otu eshukwo ya ugbu a na ọwụdịghị in fact ka ya ụjọsụ ya eshie nri ihe ọbụla ojigo na ego ya mee except ma ọ gwaghị nna m ya gwa ha na nna m erugo dị ego nye ya ọ bụla ogoro anyị nna m bịakwara ya shi di m o ọpara gị bịakwara achị m akwụkwọ ya agwụla pensụl ya gbajiele odoskati nne m na-enye m ngwa gaa gụọ nna m bata ha na ya enyecha ya nri ha banye n'ime rum ya gwawazie ya ahụ of course ama m na mpa m ga-enyegharị ọ ga-enyerịrị ya ahụ ma ọ chọrọ ma ọ chọghị ma onye godin ya ahụ ma onye godin ya ji akpakwa akwa ọ ga-ekwenye ego ka ọ were gaa ahịa ga-enye ego ka ọ were gaa ịmụ na ụmụ nwaanyị na ịmụta esi eme ihe ndị pịọm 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 a ebe aka ego ka na-apụta na so emekwenye na pịọm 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 enye ya ụmụ okolile ama ihe ahịa na-azụ ụmụ okolile ma ihe ahịa na-azụ na ya eme market list ya etikwe ofu ya gara onga ofu etire ya ewepụtakwa ya because ọ marịrị ma nna anọghị na ụlọ ụmụaka ga-need something and ya kwara ha anọ na yard ọzọ echewezie nna kọbata so from change afron n'aka o ji gaa ahịa change akwa gakwa esi wepụta ego nye the child ka ọ gago ihe ọ chọrọ so otu ahụ ka ọ dị ọ bụghị ijọs nọrọ mpa gị na-eme ka mpa ya bịara nsogbu gị na-akpọ ọ dị mma o nwezi ajụjụ ọzọ m chọrọ ka m jụ gị ịma o nwere ndị ga-anọ asị ya nwunye a mụrụ nwa ọfụ na achọ ka nne nwunye ya bịa ọmụgwọ anyị ma a na-anọrị ya like anwụ atọ ka a na-anọrịzie ime onwe ndị ga-emecha na-ana onweghị ya ga-azụrụ onye nne nwunye ha a sị ya nawakwa nwa gị nka
na ihe a nwere n'usoro ị maara ọ bụrụ ndị Igbo ka ị nọ kịta abịa kịta nne ha abịa nọrọ nwa atọ na anọ ka ama m otu a na-anọ bet abịa otu o nwere ihe ị ga-azụrụ nne ahụ bifo tupu ya nwa amawa ọ dị mma echitara azụ na ịkwacha ekpere nwoke my brother o nwere ihe nchọrọ ka njụ gị gbasara ihe a ịma nna nchọrọ ka njụ gị gbasara ọ bụrụ ịmụ nwaanyị na ọ bụrụ nwaanyị na ịmụ ọfụrụ and nwaanyị gị mụrụ ọfụrụ na ịchọrọ ka ọ kpọta nne ya nwaanyị a na-akọ achọrọ m ka gị nwa zụrụ nne m akwa chọrọ ka anyị jụrụ nke n'iwu usoro otu a ka ha na-eme ya n'ebe anyị si bịa and tupu ịzụ esi mba ya lawa na ọkwa nwa ya ka ọ bụ nwa a mụrụ nwa ya na ya lawa na enweghị iji ya lawa iwe abịaza na-ewezi ma nwunye gị ma nne ya na onweghị ezo ana onweghị iji ọ bụrụ iji ego iji mee ya ahụ iwe na-ewezi ọ dị ka ihe abịa wetezi nsogbu na ezinụlọ si ka otu ị ga-eji mee ihe dị otu ahụ otu ihe a ekwesịrị nne ke nwaanyị bịa ọmụgwọ ekwesịrị inye gị na obere ife ka o were lawa it's not almost that ị ga-egori ya ụwa niile ị ga-egori ya eluigwe n'ụwa ka ahụ iji mee ya obere ka ahụ iji mee ya nye ego moto quite alright ị ga-enye ya ego moto ji ala but ya were n'ikotara ya ofu akwa na ụmụ ururu just obere things ọ ga-akọsọ gị ezigbo ego ajọ wuri anyị ya but ya rụ this mother in-laws ochi nyere gị list ọzọ achọziri ime marriage ọzọ ọzọ mkpọrọ nwaanyị ka achọziri ime n'ọzọ ị na-enye m list ka nkeshe ihe a nwa gị mụkwara nwa nri nwa nọkwa ya o so otu ya a ga-ewere ya nwayọ ịkọcha ihe a ịchọziri ka agụ gbuo nwa gị na nwa ya ọ mụrụ ọfụ ihe awụ ihe aṅụrị ekwesịrị soro anyị na-aṅụrị ọnwa nwa gị dị ihe a ọ bụghị ịbịa biko oke ịmagodo n'otu dị manage shall survive ịma otu na-echi amaneji ezinụlọ ya ga-abịa inye ya list ka ọ gere gị eluigwe n'ụwa ịchọziri ka agụ ogbu ya nwa gị na ọ na ya because ego chara gị ihe a ga-eburu lawa ị ga-nọ n'ụlọ na-eme enjoy nwa gị nọ ebe ka di ya agụụ na-agụgbuji ya nwaanyị ọbụla isi kpakọrọ ọnụ ọ ga-adị ịgwa sọnụ nle ya nna egokwele ka ehiri nne just gore m obere ama m I know what you can do in fact ọ nwere otu nwaanyị ga-esi eme ihe ya etuo the son-in-law etuo ya aha tuo ya ejigbota aha then ama m ihe nwere ike ime ya ọrụ nwaanyị isi kpakọrọ ọnụ ama m ihe nwere ike ime but anyị chọrọ imere m dede gbubie ụzọ abụọ were the other one gore nwa m na nwa m ihe were the other one gore m ịchọrọ igoro ụda dị ọ dị mma ụnụ anụghị ihe o kwuru ọ bụ kịta gị na-aba na mmemme a ka a na-akpọ njem alụmdi na nwunye ihe mee bụ o nwere ihe nchọ ka ọ dị ka idumọdụ ka ịdụ ndị nọ na onyonyo kịta na-ekiri ma ndị chọrọ ịba na ndị nọ ya ọ bụrụ nwere ihe obere ihe chọrọ ka ịdụ ndị nọ na ya kịta na-awa ọchị ihe ndị ebe m ndewo nọ ya bụrụ eluba alụ ị chọrọ ịlụ biko wetu obi ala ụjọ atụkwala gị ị hụrụ alụmanụ nwaanyị ọ kwa ezigbote ihe ọ na-ejigbo nwa alụbo but anọ m n'ụzọ ịlụ oke m ọ kwa ezigbote ihe ụjọ atụla gị were ya nnọọ nwayọọ chọta onye ga-alụ ka mbido obere unu ebido ya bife na mana ihe mere ni itu grow unu lụọ chukwu m ebere unu lụọ
otu na unu amatagodo na otu unu dị unu amata na otu onye dị ịmata otu ke nwaanyị dị ke nwaanyị amata otu ke nwoke dị ezinụlọ ga-adị mma ya godị n'ịlụ ọla alụọ then ịma o nwere otu ofu ọsọmụmụ anyị na-eme ha na-eme nnọọ dịka oke mmiri mara ntị ka akpọba n'ime ụlọ ha ghọzie ọdụm n'ime ụlọ ya ọrụ otu ndị a ka lụrụ nna were ya nwayọọ a na-eji ọkụ emenye ọkụ were ya nwayọọ ya awụrụ ọkụ gụwawụrụ mmiri ya eme gara gacha nne tụọ ya aha ya gbadata nne gbatuo calm down unu bido na-abịa lụọ ọgụ gị nke na-eji ụmụaka gị nọ n'ụlọ were ya nwayọọ na-ejigodi nne ya na-eji ya ya etisuo ga gbadata ya ya etisuo ga gbadata ya ya gwa nke nwoke dị otu a nne ya na-ekwu mechie ọnụ hapụcha ya n'ọkụ okwucha n'ohe nle n'obi n'ime abalị ị ga-edidekarị ya n'ime abalị ị ga-agwakwa ya nna ihe mere obi adịkwa amụma na ihe mere o he will surely tell you nna iwe wele gị ịma mgbe ahụ iwe dị ya ọhịa ụmụokwu na-eti na-azọgbu odozi so ya na-ekwugodi were ya nwayọọ hapụcha ya nọ achị ụbọchị dị anya nobody knows what will happen tomorrow so whatever that it is unu were ya nwayọọ ezinụlọ adị mma nwayọọ ụmụaka sef na-amụtakwa ihe dị mma ndewo ọ dị mma ọ na-anụghị ihe o kwuru onye chọrọ ịmụta ọmụta na ihe o kwuru onye chọrọ ịba ya otu a o kwuchara na ịmụcha ihe ndị a ị kwesịrị ime ndị na-atụ ụjọ biko atụrụ ụjọ unu nọrọ na obere ọ na-adịcha mma otu a ka ọ dị na anyị ga-eme ka anyị lawa ụbọchị oge ọzọ anyị abịa ka ọzọ ihe ọzọ anyị nwe ka ọ dịzi ụbọchị ọzọ daalụ.